asị na ndị ọchịchịrị dị na ndụ ha tata amụ igoro ngo ọkụ ife ndị biznes ha ada aga tata amụ igo biznes ahụ ọkụ ife imechara mmadụ ihe ọma were ihe ọjọọ kwụọ gị ụgwọ tata amụ igoro ngo ọkụ ife onwe ife itiri aka na-aga aga famili gị kọmplen oge ọbụla na-ebe akwa na-ebe alịlị ịnụrụ di nsogbu ị na-azụ afịa nsogbu ife ọbụla imelụ nsogbu a sị na tata n'obigo ndị asị na ị gaghị amịta mkpụrụ ọma a sị na tata na ya amịta mkpụrụ ọma ihe afọ ife ihe afọ ọganihu agaghị ofubu ego oyibo ya abịalụ gị aka nkụchasị agba n'ọsọ a sị na ya abụ lizin famili gị ya eji wee pụta ife ihe abụ lizin famili gị ya eji wee pụta ife ihe ewu ewu nke ọma na-abụrụ nke ọjọọ ihe edekwa ude nke ọma na-abụrụ nke ọjọọ obodo ị nọ obodo ahụ ya agọzi gị aja na obodo ahụ ị nọ ya agọzi gị mmụọ niile nọ n'obodo ahụ ị nọ ya agọzi gị mmụọ nọ na be nna gị ya agọzi gị mee gị eze mee gị ọgaranya wepụrụ gị ogbenye ihe ọ bụla itiri aka ya afụ ihe dị iche na n'izu ụka a sị na ị gaghị ebe akwa mmụọ na-ebunye ogbenye enu ya ebunye gị enu mmụọ na-emepere ogbenye ụzọ ya emepere gị ụzọ ọ bụla ị na-agabiga ihe mmabụ na ihe anyị na-agabiga ihe achọghị ịga afụzie ihe esi na that level ịnọ baa na another level ife abụọ fọ nne agọrọ gị ihe na-agọrọ gị ya abụọ fọ nne na-agọrọ nwa ụfọ nne na-agọrọ nwa ka na-agọrọ gị those things enweghị ike ime achieve for many years ihe eme ya achieve this year ọ bụ ụmụ unu ihe ala unu moto ihe agba ya kọntrị ọbụla ị chọrọ iji ihe ejira business ya your dream business ihe eme ya ihe ọbụla ya agbaghị ekpela ọ bụ na mmadụ ka ihe na-egbu mmadụ gbuo ọ bụ na mmụọ ka ihe na-egbu mmụọ gbuo ya mana akwa niile ị na-ebe ị gaghị ebezi akwa ihe a ka ITEGO gwara gị na esi na ị gaghị ebezi akwa ya dịrị gị na mma n'afọ ajụ aja n'Igbo ise